Viewers all over the world, I welcome you all in today's section of Philosophy and Life. We have with us an ordinary evangelist, sir. You are highly welcome. Well done. Please introduce yourself. Yes, my name's Ogbuefi Ezeana, ugochitubelu na Oraifite. Ma ọ bụ kpọọ m Akachugo. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. Thank you. You're welcome once again. Before we proceed with today's questions, is there anything else you wish to say to our viewers? Viewers all over the world, as you're under the influence of my voice right now, hearing this message, keep sharing our message. Kine menka kachukwu oke primi ihe niile gozie gị gbagosipụta gị oke. Ịnekwa ya na screen gị ga phone number ị ga-eji wee nweta m maka any challenges in life. Thank you. First question. What are the benefits of marrying someone who is called? Thank you for that question. The called one is someone that specially assigned for a particular job. Onye akpọrọ ọrụ n'ụzọ dị iche iche. Enwere ndị akpọrọ ọrụ echefukwana na onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ. Whether ma onye anwa ọ na-practice here as a priest, as an evangelist, as a spiritualist, as a dibia. But a called one was a called one. Ha niile bụ ndị na-arụ ọrụ agwụ, ndị ji agwụ arụ ọrụ. However, onye ọbụla na-eme operating n'ụdị nke mana ofu ala ji ka a na-achụrụ anụ. Now, benefit nwere ya bụ na ọ bụrụ na onye akpọrọ ọrụ nọ ka a wise man. Yes, we're a wise person. No, there. So, there so many benefits you get marrying a wise person. Magada, you should follow who know road. Whether that wise person or one, okay. Onwere organa barage. Onwere ihe ọ na-protect gị. Onwere some certain things. Example. Ọ bụrụ na onye gị na-anụ bụ onye ọrụ. If you know some certain things organize shoulder, or some presence here alone, were for the here or the yes. So marrying a called one, whether mob one, well, huge advantage. Because no one for the hair about that only origin or go one or two. We have to work on. So the benefit can never be overemphasized. But I can tell you, if you are privileged to have a called one as a partner, go and celebrate. Not the good. How can a person know if they have a calling? Yeah, how to know that you are called? And with so many things, a called one simple means new a mystic, more highly gifted person. And that one name will know the teacher about when that already Korean Chuaja, when that already Korean Basuzi, when that already a priest, when that already a Bibian Borona, when that already a seers and everything. So I can all work. Mana more and more very often, only they pay attention to your inner self, reawaken, you will notice that no one some certain things in a many make it unique. Example, ni nwere ike ọ bụrụ na ị nwere ọnụ atụ. Mmadụ kpasuo gị iwe, ikwu okwu, ọ bịara mmezu. Ọ bụkwa na mmadụ meghoo obi ọma akpa gị, ịgọzie onye ahụ ọ bịara mmezu. Ị nwere ike ịchọpụtara ọ na-abụ ịlọ nlọ na ọ na-eme, ma ọ bụ na egosi gị ihe na ọ na-abịa na mmezu. Ọ ga-enwe something na-eme n'ime ndụ gị ị ga-eji wee mmalụ na o nwere ihe dị iche na capital B na ọbanama. Minus that one, ọ bụgoro na noise dị n'ime ndụ gị nwere ike ifish out. Then ị nwekwara ike ọ bụrụ na akọwa agwa gị nke a site na afa. Yes, na afa na ụdị dị iche iche. Whether ma ọ bụ afa prophetic ministration, ma ọ bụ afa ọdịnala, ma ọ bụ ụdị afọ ọbụla. Mana ihe dị mkpa bụ na a ga-eziri gị ozi site n'ọnụ mmadụ ma ọ bụ n'ọnụ mmụọ. Yes, so ọ bụrụ na ana n'onwe na mgbe ijere ministry, ma ọ bụ na onye ozi bịakwutere gị, ma ọ bụ na-abịa agwa gị na ịnụrụ ya direct n'onwe gị. Then, ma ọ bụ na-agwara oturu afa anyway ọ ma na-agwago na akpọrọ gị ọrụ. Ihe ị ga-ajụzi bụ kere ụdị ọrụ akpọrọ gị. Ya bụ ọrụ anwa, ọrụ ị ga-alụ full time
ka ọrụ ya alụ part time mana ọ ga-abụrịrị na aga eziriri ya ozi site n'aka mmadụ maọbụ n'aka mmụọ. Daalụ. Can someone refuse to answer their calling? Yes, thank you for that wonderful question. Ajụjụ ndị mmadụ na-ada ajụba nke bụ eziokwu bụ na o nwere onye jụrụ na ọma aza kọl ya eresivụrụ ọbụla ka mmadụ maka ndị ga-asị ole nga ọ dị n'akwụkwọ nsọ jee na akwụkwọ Job asọ Jona so na onye akpọrọ ya ji ọrụ n'obodo Ninive ka o jee gbasa ozi gwa ha dọọ ha aka na ntị. Jona wee sị mba na ya ma eje. Gịnị ka Jona ṅụtara? Mpịawa azụ na ụdị adịrọ mma. So, and the Jonah, in the course of not going to the tent or accepting to go it, the same way he rejected now, many things were destroyed. In fact, I can more casualty. More than no na nyabo eferonza or Emma Jonah. Upon a hemeria, I can destroy more. So, when I born, destroy is there. Finally, Jonah met a motor over the Ninive. Do you know that Jonah didn't know Budoshi? No, then I lot in the image. Cause a window. No, then I want a cover. We were told that that particular tree was destroyed too. I'm gonna be here also. But I can tell you, no one age name as I will call again. Then will destroy so many things. Age name as I call again. And will he destroy so many things? And will he destroy? I won't know manage we can make it believe in what he can name. I won't know manage and what he destroy that marriage. I won't know I got you for a way going a change in and what I but when I saw also, your name out of the other way came up with he or he knew Dano. Can a person without money still answer their calling? Yes, I told them, Madam, as a Dibian, when I were an air with a calling, my name would ego, money go. Oga, my brother, my sister, yeah, what on ego cage as a calling. Here I want to know now how things work. Only hit him Pagurubo, Niquetalo, Nega, so book, also give away his own book. You know the story of Samuel. Samuel Aboriol, Moses Aboriol, Aaron Aboriol. But I'm quote well in the Bible. Then the 12 disciples, Jesus Aboriol, all on that were all have. They got some the master. But the problem in well, nature they walk more. Abrona about Golo. Kebezu ka nna agwa gị n'ụzọ ọ ga-esetere gị maka ịkwụsị ikwu okwu ego kpọọ ya ezumezu ha n'ikwetago ha duzizie ego ụzọ gosi gị onye ga-abụ ya spiritual mentor. Go to the person where na ịchọrọ ka o mentor gị ka ị gbaa ọsọ agwụ n'aka ya ka ọ kụziere gị. Ọ bụkwara na nne gị maọbụ nna gị bụ ndị ọdịnala, pay attention. Ọ na-ịmara na mgbe ahụ nne gị na nna gị na-arụ ya bọọlụ ị na-eji ebutere ha ọkwa nzu na-anọ na-ejidere ha nka ma ọ na-emere ha nka ma ọ na ọsọ agwụ ka ị na-agba ihe ị na-eme mgbe ahụ mentorship. Mana eziokwu na ụka bịara wee kọọ ọtụtụ ndị mmadụ atọrọ si na lineage ha iji maatụ. Onye nọrọ m ụwa wụ my grandfather who happens to be an also title holder and a spiritualist. Nna mụta my father mgbe ọ na-ekụziri my father ka my father take after him. But fortunate, my father take because nobody can walk. Now, the thing caught had they been that my father followed the same path, I will follow the suit. It continued. But by my father abandoned it. Now, during my own time, when I came of age, I needed to be shown one or two. I have to go to another place, learn those one or two. Plus, they are working in Nime or Chake to the extent that now today, I wouldn't do it to honor. But many people that mentored me, even in Igbo spirituality, I have achieved a lot more than them. So, but I hear the panic, you're going to mad. I go say, you have not talk on Anya. Activated that inner you. Then I will go check his year with Ricky Addis. You carry or gag, but I can't you. Manige, Jerry. Here a mono, Apollo, Manachorello. I ask an argument so no here go and settle them and walk away. That is why they are spending money. I can tell you. Obrona no agwu malage ijeku onye akpọrọ ọlụ si ya abịara m ka mgbo odibo n'aka gị. He be very humble. Nke bụ isiokwu nna agwa gị onwere ka onye agara ide enye gị nri. Mgbe ọbụla ị na-akụzi ihe dị mkpa wee mụta dị ọlụ.
ịmụtachara dị ọrụ onye ama gọzie gị sị shall be well with you. I can tell you na ezumezu a zutere gị ga-ezite destiny helper etu ị ga-esi bido ya. Ọ bụrụ na na-akpọrọ gị ọrụ, ị na-idiro ihe niile dị n'ụwa, ị na-idiro the biggest structure iji bido ọrụ. Ka mmalụ ga-adị mgbe m bidoro ọrụ, si ihe izi m mere bụ na mkpọtụrụ chi m n'Obesi dịka onye ọrụ, lụọ agwụ, lụchaa agwụ, jee kpọkọta ndị mmiri mbido ọrụ. Nwere ozi mmụọ ndị ọzọ nọ ọ na nna arụzi ọrụ na-arụta ego, mmụọ ikwu ndị masị kpọtụ eje mkpọtụ ya, mmụọ be na asị eje mkpọtụ efu gị before you know it, before unu ọrụ eju. So you need big structure. Just mgbe ahụ one room ka nchi were na-arụ ya bụ ọrụ nchi ọ dị. So mgbe ụfọdụ na-ada afụtasị mana ihe problem enwunu nwere ọbụla ị chọrọ ịgba ọsọ agwụ. Ịgbọrọ na ịgba ọsọ agwụ ihe niile adịrị uchi. Ịgbọrọ na ịgba ọsọ agwụ ifin imedo chi gị na imedo ndị ichie nwere ike ọ ya anaghị ego. Ọ nwere ihe asị gị gota dostins e nidere asị ọ gawa kwudoro gị ka bụ ihe dị si na ya mgbe ọ bụla iguru iburu eziela ọ na-eme agwụ jeri ya agwụ ọ gbara uchip. Mana ihe mere n'onwe na ị bịara alụ ọrụ dịka onye bịara abịa ka mmadụ ga-atụ ihe asị ọkụ gị. Ọ bụrụ na tempụl m ọ bụrụ ego one nna na ndị ilo bịara ịlụ ọrụ ka a na-anụ onye bịara ịgba ọsọ agwụ. Onye bịara ịgba ọsọ agwụ adị ma n'ihe ego nọ kere na achọrọ m ka emenụ m nka na ihe ahụ egotasị na ego na ọya kọs o wetasịa ya o nwere ike ihe ọzọ jiri owe buoru gị ibu agwụ ahụ nebaseno nchi ọdị ebu igo nga esipọkwa ya etu esi eme ijekwu ha na ezigbo mmadụ ọ ma na-achaji gị ihe a na-achaji ndị ọzọ. Nwere ike sị gị gụta ihe ndị ọrụ ahụ ọrụcha ihe ọbụla ị nwere ibuoru ibu agwụ nchi ọdị ịfụ na n'ime spend wuru 30% of ihe ndị ọzọ spendịrị. So ị nọ na comfort of your home na-asị ya ịpụta ma ebido ọrụ ya na ọ dị very expensive ọga ihe na-achọ m before bụ ka ị rụọ ọrụ setụrụ ha jewere onwe gị chọrọ ịlụ dị ọrụ. Ime ọrụ nwere ndị na ịlụta mgbe anyị nọ na charismatic ị nwere ike akpọ ọghọ ọrụ ejikwa onye ọrụ ị na-ejeri ya ozi fi negide otu mgbe ọfụna ị nwere calling anwa o nyere gị aka maybe start a branch before you know it kwụrụ n'ụkwụ na ị nwere idea ihe ọjọọ ha niile ka ọ fụgoro na-edo submissive ị ga-erubere isi na ịbụ somebody he or she can bank on. Ọkwụba gị daalụ. The last question is, why do some people run away from their calling? Yeah, some people na run away because of na ha na-eche ihe mmadụ nwere ike ikwu. Ụfọdụ nwere ike sị especially when they tell them that na ọrụ mara ha na ha ga-arụ n'ụdị ọdịnala ha agbawa ọsọ because ha chọrọ name calling. Nke ọzọkwa bụ na ụfọdụ nakwa ndị akwụkwọ isigoro ha bịago rụọ n'usoro ka ha na-agbakwa ọsọ. Nke bụ eziokwu na ịza calling adịrị izi ụmụ ha na-akpọrọ gị ọrụ and ị chọrọ ịrụ ya n'ebe mmụọ na eziokwu. One, o nwere ị na-idiri ọgwụ mana is unfortunate adị m sọrọ ikwu ya na ọtụtụ ndị akpọrọ ọrụ kịta na-eji ada ite ọgwụ eji agwọ ọgwụ eji alụ ọrụ. Adị m sọrọ ikwu but that is fact. Let me tell you another thing that will shock you. Do you know that more than 50% of ndị akpọrọ ọrụ kịta na-eji ewetakwụzi ihe adị ya na calling ha? Do you know that more than 50% of ndị akpọrọ ọrụ taa na-eji abụ otu nzuzo dị iche iche by into occultic relationship, occultic romancing ka ha wee nweta ike ha ga-eji wee jee rụba ọrụ ha dị abalị. Ọ bụrụ ozi mmadụ ndụ ka ọ na-azọ ihe ọ na-akụzi iwu agent of darkness because even if na ọgwọrọ gị isi ọya ewere kwa mkpụrụ obi gị nye ekwensu atụka ndị amara gị ya ọ ya ewere mkpụrụ obi nye ike ọchịchịrị maka ihe na onwere mgbe ọ bụ ezigbo mmadụ. So mana ihe kpatara ha ji eme etu a bụ na ọ bụrụ na ị chọọ idevelop ya national calling ị ga na-asọ nsọ. So most of them adọziri dị ịsọ nsọ. So ọ bụrụ na ị chọrọ iwe ezigbo onye ọdịnala na ị chọrọ idevelop national gift gị ị ga-adị ready maka nsọ. Ị ga-adị ready for fasting. Ị ga-adị ready. O nwere some certain things ndị ọzọ na-eme eme. Ịmarago na clubbing wee na ịmarago na so many lifestyle wee na ịmarago na ịma na-ese bongeni ha. O nwere some certain things you are forbidden from doing and na ọbanye nsọ a ka ike ga national power ha ga-eji na-eguro. Mana do ụfọdụ ndị mmadụ achọrọ nsọ therefore chọwa shortcut dị ụtọ na ọ chọrọ nsọ ahụ mmụọ onye na-eso ndị kpọrọ ọrụ gbakọdoro ya azụ ojeje daa ọgwụ ojedo ọgwụ eji eme ministry ojedo ọgwụ eji eme dibịa. Ọ bụrụ na ngwa ụfọdụ ihe na-emenụ na otu ụfọdụ n'ime ha si abanye into various occult ị ga na-agba n'aka na-agba n'ụkwụ. O nwere ndị ị ga-eje na be ha ọ dị obvious ọ gwaghị na ya nọ na cult
Ụfọdụ ka ihe ejefukwo dị a symbol. Mana ihe niile ahụ ndị na-akwụ shallow mind because ọkọlọtụ ị na-abanye ejevi ndị shallow to ihe a na-eme. Ka m kwụsị ebe a, daalụ. Viewers all over the world, we have come to an end on today's edition of Philosophy and Life. If you have any question based on today's teaching, you can drop it on the comment section or DM Ogbuefi Ezeana with the WhatsApp number showing on your screen. For more inquiries, deep consultation, Alpha, you can as well DM him with that same number. Ogbuefi, it's nice having you here today. Thank you, Mr. Moderator. Thanks for your time. Before we go, any advice for our viewers? Viewers, keep following us, keep watching us, keep sharing our message. Gị na-eme ka Chukwu okike gọzie gị ma gosipụta gị.